ebe ọbụla ị nọ biko ga-eru ntị ala ka m kọrọ gị ihe bụ akụkọ mere eme. O mere live, ọ bụghị akụkọ ifo, maka na o nwere onye ị ga na-afụ taa ị maghị ebe o si wee bido ezi ugwu na ndịda ka ọ rịrị wee rute ebe ọ nọ. Chukwu nara ekele n'ime ndụ m. Hallelujah. Ozi ahụ Chineke ziri m, ka m na-kwejere ya. Ozi ahụ Chineke ziri m, ka m na-kwejere ya. Ọ bụghị na asọ m ka Chineke hụrụ n'anya, mana isiokwu m bụ onye ọbụla aka Chukwu so ife ọbụla o merụ ọ ga-arụ ya. Hallelujah. Olise bi n'igwe, abịara m bikọrọ ụwa ihe ọma gị mere m, etu i siri wee zọ m ndụ mgbe m bige ndụ okorobịa n'ụwa. Onye nwe m dị aha m bụ Okechukwu nwe iwu ala, nwa Ogubike n'ụmụ Okebele ụmụ Ndụgba, isi lokal gọọmenti n'Imo steeti. Ọwa ebe m siri bịa ndị papa m gara ụmụ dibịa ekwe ga lụta mama m, ha tọpụlanụ m wee pụta ụwa. Franka Dana bụ Ogubike, ọ bụkwa ezi nne m mụrụ nwanyị mara mma, nwanyị ji amatụ dogoma, nwanyị Chinyere. Abụ m nwa mụrụ n'oru wezụkwa ya n'oru uru afọ 1982 mebido ego akwụkwọ praịmarị skuulu Ideto obodo. Ọwa ebe m gụrụ wee fetekwa n'ezi ọzọ. Ana m akpata mụ ọfụma, etite egwu bọọlụ ọfụma. Ebe ọbụla ị gara egwu bọọlụ anya mabụrụ iko n'ọta, ndị oyi me wee baa ma afọ akpọm Chukwu Ogbe. Chukwu Ogbe bụ ụkwụ na-eti egwu, abụ m ụkwụ na-eti egwu. Mbụrụ bata bọọlụ n'obi ha, neti ya yọkasị ya, abụwa m Chukwu. Oge m dị na nwata ihe bidoro gawara m ọfụma. Papa m gwara m na ya fụrụ ife dị m n'ime, na m bịara ọrụ Chineke ya ji kpọ m Okechukwu. Ife m na ezinụlọ ọbụla gbọ mbọ n'ezinụlọ ị nọ na ya. Akwụkwọ nsọ ji wee gwa anyị sị ihe ọbụla Chineke dere o dewe ya. Anyị bụ ndị Igbo wee na-ekwukwe na-asị na aka anaghị ekpuchi ọnwa. Ekwensu nwere ike ime ka ihe nke ị na-atụ anya ihe Chineke si na ga-abụ o gbuo obere oge, mana ọ ga-emecha mezue. 1989 mbụrụ oziọma m wee jebe Bini, ome mgboji nne m ọ bụ ya kpọrọ m gaa. Ọkpara mara ihe Vitalis Ogubike, ọ bụ ya kpọrọ m jee. Oruo 1990 mebidi emume ọrụ na-ego, ọrụ mara mma, ọrụ na-enye ego. Ọrụ ahụ bụ ọrụ na-atọ ụtọ, ọrụ ahụ ọ na-enye ego. Ị na-arụghị na-apịpe 1993 emem freedom between 93 to 1999 ife dị ukwuu mere, ihe dị ike mere m. Ekwesị bịara be ịgba m ose, ọ gụrụ m left and right. Ọ chọrọ imebi ndụ m ka ịgba m ose, ma Chineke ekweghị ya. Ọ chọrọ ka m laa 1994 o nwere ofu enyi m nwoke nke a na-akpọ Charlie bi, ọ kpọrọ m gawa Nnewi. Ebe m gara gụọ mesi RS 125 ugbo eji ama nwoke obi ameghị ife, ugbo eji ama okorobịa ameghị ife. Ụgbọ na-atụ o rue 95 ụgbọ na-atụ Chineke agọzie m
eme ma ọ bụ bredi egoro moto gbaba o dazunuche mrụọ ya dịka flipboard ụgbọ eji ama okorobịa ile anya n'iru m okorobịa dịgịrị bright future ile anya n'azụ ịwa na stosta if achievement na stosta mana ekwensu dị njọ ekwensu dị njọ ekwensu dị njọ ekwensu amaghị ihe ụmụnne m ekwensu na ọmaghị ihe ụmụnne ekwensu na ọ dị njọ dere na ekwensu n'ụwa oziọma ka mbụ abịa n'ụwa anụ na ozi ahụ Chineke ziri m ka m na-kwejere ya ozi ahụ Chineke ziri m ka m na-kwejere ya ọ bụghị na asọ m ka Chineke fụrụ n'anya mana isiokwu m bụ onye ọbụla aka Chukwu so ife ọbụla o merụ ọ ga-arụ ya ị ma na o nwere oge oruru na-aga n'ụzọ ndị mmadụ fụrụ ha na-atụ maka ụfọdụ na-amụ ọtụtụ ndị enyi m agbalagasịa ọtụtụ ụmụnne m agbalaga onye mụ na ya si eje n'ụzọ ihere a na-eme ya eziokwu ihere a na-eme ya o nwekwa ihe mere nwekwa ihe ọjọọ mere adị m ezu orikwa okorobịa adị m egbu mmadụ ihe ibe m mere ọwụkwa ụmụ nwanyị ọpụpa ha na-achọ m okwu nnaga ha na-adọ maka ha na-akpọ m apa ọ hapụrụ m oke bebi ha na-achọ m okwu ha na-adọ m n'aka ha na-akpọ m oke bebi chi were afa m o rue 96 ụmụ nwanyị abụọ ha mụrụ m nwa okokokoko ụmụ nwoke na ụmụ nwanyị dị iche iche ha mụrụ ha emeka na abịara m mee decision na onwe onye m ga-alụkwa ebe nwere ụmụ nwoke na-abụ nna nnu m ga-ebizi rue na 1996 oge m lara ụlọ oge m fụrụ Chinyere mara mma mgbe kpebie n'obi m wee sị asị m ga-alụ nwanyị 1998 ọya ka m ga-alụ ka ndị ụlọ anyị kpọrọ m si na m ga-alụ nwanyị o cheta aka na ọ bụghị Nkechi o oge m rịọrọ ha si onye m bụ n'obi na ọ nọghị nso ha ncha jụrụ ajụ si ọsọ ndụ na ọ dị ya bụ ike o mgbe ahụ bido ego n'obi m mede ya so oyibo abegido na give me time make I start home and abroad anyway I see the one I love anyone I see I go bring and come na them the elders look at me and say okay we go give you time but when the time come expire if you no bring anyone we will bring for you anya mmiri agbaba ụkwụ na-agba mgba ọfụ na mgba aka ike oke bebe oke dize mberuwe Chinyere mbụ n'obi alọtaghị wee buru baịbụl gbaba ụlọ nsọ n'ụzọ eruo vile 1999 ọkụ uwe dịrị onye ọfana lere m anya ebe ọbụla m lere anya enwere m ndị iro even in my own village enwere m ndị iro mme decision chọrọ ịhapụ Benin m chọrọ ịga Aba maọbụ Lagos Onitsha ebe ọbụla m gwara jebe ume mgbojasị m ma ya bụrụ Ghana ọdịmọcha dịka ị ga-aga ọ ga-akara gị na mma ezi nwanne Amaka ụmụnne m ezi nwanne Amaka Vitalis Ogubike ibe ezi nwanne m ọ bụ gị bara m mụ hapụ obodo ọ sị m gapụgo ebe ọbụla m fụrụ Chineke m hụrụ m n'anya ọ sị m gawa stadị Naịjirịa ọ bụrụ ka anyị cheta na ndị niile Chineke ji wee gbara m ọgụ na Benin onye nke mbụ bụ ezigbo nwanne m nwoke
nke ọkpara mara ihe Chief Omemgbochi Vitalis Okwudike ibe ezigbo nwanne m Maazị Marcel Nnadi Chineke ga-agọziri m gị ibe ezi nwanne m Chief Marcel enwere ụzọ ọhamadike nke mbụ n'Igbo France based businessman Ikade Maazị Uchenna Maduka Boda Worldwide Maazị Linus Onyenze Eleke Hodis ukwere maka my own young one Maazị Longinus Chigozie Ogubike my senior boy my own brother ọ ga-adịrị gị mma ịma na ndị Igbo na-atụrụ isi na nwatakịrị ọbụla ihe ọcha chụrụ ọsọ ya nwada mkpụrụ ọ na-ebuzi mee ya oge m ruru South Africa ebiri mmiri atụwakwa mgbe were obi m si ihe ndị ya bụghị ụmụ nwanyị mgbe bọka ọzọ gawa Dublin ọsọ wepụ rute na Dublin disemtin ebidokwa letololololo ledi ihe m ga-emezi ịmapụrụ unu nwanyị ya dịbe mere enwenye gị akwụkwọ nsị mba na mgbe ome mgbojiro si ya gbara ọsọ gakwuru Marcelio ozi gị onye a na-akpọ Chinyere ifu ya kelụtara m ya ga-akpọtara m ya ozigbo batara n'ime ndụ n'ihe adịwara m mma o gosi m ụzọ Chineke mgbe egwu egwu na chọọchị mgbe banye biko ndụmọdụ m na-enye onye ọbụla nọ n'ụwa ka m bedere egwu egwu emegbule nwa na-eto eto ọ na-agbagherigodị agba ajụla ya agwala ya okwu ọjọọ maka na ịmaghị ihe chi ga-abụ o nwere ike echi ọbụzie enweghị ya nwa anyị anaghị ekwu nke ego ugbu a mana o nwere ike echi ọbụzie onye ga na-adịghị ọdụ enwere ike ọ wụrụ ya pastọ ọ wụrụ onye ụkọchukwu gị ọ bụ ekwensu na-agba ya mgba n'ụwa ọ dịghị onye kụziri m egwu emeghị mgbakọ ọgwụkwa special nọmba ya maka m na-agụ otu aka m si wee bido iti egwu etu aka m siri wee bido iti egwu ịma na o nwere oge ruru ndị mmadụ ha ebo m ebubo si na m gburu mmadụ mana onwekwa onye mgburu tupu mana aka m dị ọcha ụmụ ụwa gbara m aka ebe ndị mara otu onye ahụ siri nwụọ ahụrụ na m nọ n'ụlọ ahụrụ na m anọghị Bini ha gwe gbara m aka ebe ụmụnne m ụmụelu ụwa na-afụla na Chineke m fụrụ n'anya ebe m nọ tata aka Chineke na ọ bụ ya dobere m